maka City Boy na-trend n'iru akwụkwọ ebe ndị Igbo billionaires and celebrities na-promote Jagaban President Tinubu for 2027 against one Fabo Peter Obi na-apụtakwa for the same presidential election or any Igbo interest. Ife nwere ịkọwa maka that matter is this. Pay attention to this video and be patient. Watch to the end. Ka ịghọta ife ndị Igbo kwesịrị ime in this coming election. By the way, on this platform, you get latest analysis, very informative and political analysis. Maka presidential election that is coming closer in Nigeria and other sensitive matters in Nigeria. So always stay tuned on this page. Always share and comment. Engage on this page. So that Facebook we can recommend the post. Viral. We want to discuss. Let us discuss. Bring your share close. Always on this page. Let us discuss Nigeria matters. I'm ready for that. I'm back to my base now. More better content and blog is coming on this page. Ante. Since after PDP lose re-election, can the Igbo have a problem politically? Probably be a very good politician, or a very good political knowledge or information. He got since PDP you will lose power na center na Abuja. Can the Igbo know in political disarray? The reason bona ndị Igbo anaghị good na opposition. Come you will understand it. Ndị Igbo adịrọ good na opposition. Igbos cannot play opposition because ndị Igbo bụ a very emotional people, emotional tribe. I had no good no position. See, when the Igbo no PDP can be more united because all power, all party not in power. If you not get smoothly. So, now no monte. For Nigeria abu a country where he gonna as a president. Where ne bakwa, where ne make any meteruge bere. It is a make campaign, monkeys as a dodge bro, in a way that in a choke can a get better. Mo dinner mebu. Nigeria bo a mafian society. Nigeria bo a jungle. And opening got you Nigeria as a president. Money very interest. He contest election win the presidency in Nigeria. He got a mafia. And he gonna behave not bad onye on a jungle. Animal, complete animal. That's why, remember, Obasanjo Gwaraine said he can never rule Nigeria. So, Peter be one night you work, Muagota way at all. I've always been an obedient. But if you part of Peter Obia of my senior brother, my elder brother, all those kind of bedroom voice, romantic voice, when I did use, what I could only abu on yet did in Nigeria. Only I abu did it in Nigeria. But Peter Obi win the last election. But I na prayer instead of you this serious fight here for it. Ole bakwa a press conference. Nature the tears. Nigeria cater it. Nigeria jungle zoo. Nigeria cater it. By either bakwa. Not possible. Not possible. See. Only brother Nigeria got bagba ka Tinubu Jagaban. King for Nigeria born as president. In corner Limiana. Also no. This election imagine. Iga na tabute the ballot box, snatch it, run with it. Open a Peter Obi be ready. He snatch. Give ballot box. He snatching it and running with it. Mobilizing his squad on ground. Build all his men on ground. Agbero. Nigeria Agbero society. Mobilize his own squad. Create his own men on ground. Foot soldiers. A fight here battle to battle. Iman Odi be ready. He be president in Nigeria. And open Odi be ready. And again, here Basara, I know they give 30. I know they give 30. And Nigeria politics is bungini. Catch and carry. Ego cage as a politics. You must be ready to throw the money, to bring out money. And let me tell you, people are ready to support people to any level, financial or otherwise. Man, this I know they give 30. Stingy mentality. Oburu onye dire de Nigeria, all march Nigeria. Unless mo Jamaica got reach mo America,
ka ọ ga-achịgbu maọbụ Europe ọ ga-abụrụ onye Europe zọọ election that side na France nọ Nigeria ọ ga-azụ nwa election na ọ ga-ewin ọ ga-afụdịrị the seat ọ ga-have power you go smell am mụ na gwa gị ịghọtago now ọ bụ na Peter Obi these two factors mentioned ọ dị ready for it that is to play by the rules of the street which is jungle mentality mobilize ya men nke ya squad on ground ame ya agbụrụ to agbụrụ na Nigeria lụọ dị ọgụ once and for all o bupụta ego mobilize ya fund eturo ego around wee zọọ election a ọ bụrụ dị ready for these two things Peter Obi chiba ụkwụ n'ụlọ nwanne and apart from Peter Obi any other Igbo person nwere interest is president apart from Peter Obi so far enweghị anybody nwere interest onye ọbụla a shift to the side of Jagaban na ọ bụ na Peter Obi adịghị ready for these two things na-akọwa na ya kwụsị distract ndị Igbo ya kwụsị waste our time kwefu Nigeria ya kwụsị waste our time ya kwụsị distract ndị Igbo ya kwụsị ị na-ekreti more problem for ndị Igbo because the more na-adọwagawaga the more ndị Igbo na-enwe more enmity ịghọtago anyị destroy property ndị Igbo na tadi Yoruba anyị destroy na north ya na-afụ ndị Igbo as ndị na-agba opposition na fight against Tinubu oke kwesịrị irutere ndị Igbo a na-erutezi ndị Igbo nwanne anyị ga-abụ Aaron ihe gbasara Nigeria anyị ga-abụ Aaron so is it that we beat them or we join them is that Nigeria this political equation nke Nigeria is it that na anyị nwetara Biafra nwere onwe anyị and I ready to fight for that war ibute nweta Biafra nwere onwe anyị or anya megide join the moving train ọ bụ na APC bụ ụgbọ na-aga nke ya bụ ndị Igbo majuo n'ime nọrọ n'ime twice when nọrọ PDP mgbe oke ruru ndị Igbo enwe gịnị anyị ekete ya wenata ya n'ụlọ ọ bụ na ya bụ the best nwanne ya majuo na APC so I'm ready I can't even talk against ndị majuru na Jagaban bandwagon this no city boy you want to go nwanne ọ bụ na side ahụ ụgbọ na-aga ebe ga-esi wee ketere ndị Igbo oke nkefa ndị Igbo ga-esi wee nweta favor Nigeria bụ chop by chop ọchịchị Nigeria ego do na Nigeria the resources in Nigeria bụ gịnị chop by chop every tribe every region you must have to belong to the power at the center nwanne nke ọbụla na-aga ka anyị majuo ndị dia until mgbe anyị ga-adịrị dị nwere onwe anyị as Biafra na apart from Biafra nwanne ka anyị join ya party nke na-aga nke ọbụla ọfụ ya bụrụ afọ ọbụla afọ si baa ya after all of them na the same ịghọtago ndị Igbo nwe mgbe ha niile nwajula PDP ọ bụ naanị PDP ka ndị Igbo niile bụ but today ka ebe ndị niile bụ PDP ndị Igbo nọ pụna APC ha ncha majukwara APC so what is the difference so anyị na-play politics ka anyị dị too flexible ndị Igbo anyị dị too emotional and too stiff ka anyị dị too flexible maka ọdịmma ndị Igbo ka na-ekwu maka ya Peter Obi chụ na waste our time ọ bụ na city boy bụ ụgbọ nke na-aga aga nke eji wee wetara ndị Igbo keta oke nke ruru ndị Igbo aka nwanne si gabata to that city boy direction because even nke ADC ya Peter Obi nọ n'ime adịbe sure Obi nwere any chance that place the body language of Atiku abụrụ onye ga-chief to ground and o bu the money ọ bụrụ Peter Obi na my senior brother my elder brother ọ bụrụ Peter Obi ga na-ege ucheche ọ ga-ekpopụta ego the rules of the game of Nigerian street political street na obe ego ka ga-ebupụta ka ego you buy power na Nigeria ọ bụrụ ọba no dey give ucheche come in fact Peter Obi ga-abụrụ pastor ga form church ekelekwa m ọnụ more is coming share this video